Onye na-achọ ife ọma ga-emeri. Agwago m ndị mmadụ. Unu ejezi na je na-ekporo ibe na-edobe n'ụzọ. Ibe ndị ahụ na-eje eti n'ibe. Ibe niile ahụ na-eje ekpo si na aja ka unu na-achọ. Enwere ya na-aparị ya. Ije dosakwa ya chifu ụtụtụ ịpụta ebe ebe ọ dị. Iwe ọma na-ege m ntị eburukwana mbata n'ụbọchị nketa asị m ka onye chi na-agaziela ndụ nwoke ndụ nwaanyị ndụ azụ bụrụkwanụ ndụ mmiri asị m ihe ọma emele ndị Igbo na-eke n'orie na afọ na nkwọ biko unu manụ ka o si adị maka na vidiyo ahụ na afọ n'akụkụ ebe a bụ vidiyo alụsi ego mee ọ sị na ndị a na-eje achụ aja n'akụkụ main road si buru ihe atụfishia na onweghọ ndị na-abịa ebuli ya nwe na-ajụzi sị na aja achụ fisikali so ịmahụ nọ ihe mmụọ ka a na-eme maka na onye mana onye na-eme nke ọmahụ ka nke onye ọzọ si ọdị asị ka ịma nke a ịmahụ ọzọ mana ihe njikwa na-ekwuli ha bikos na very soon na ogu esete maka ndị mmadụ saa ya okwu kịta si ya na ọkọtawa n'ihe nke ha na-eme ọ bụrụkwa na esowekwana mana asị ebe onye nọ ya nọsie ike na-eme ka ịma eme nke gị itinyela onye ọzọ na anya na nke onye ọzọ maka na ọ na-akụ si ebido biko kwana na ugbo ndị ọma njem nnekenenụ ihe alụsi ego gwara ndị anụnwa na-eje achụ aja na mana ndị na-eje achụ na mmiri ma ndị na-eti ihe na-ebu ụzọ gbara ịtọ dọsi ya na main road ebe a nwekwa ihe okwu maka ọ sị na ya bụ ihe anaghị agwọ ọkụsi wuli ya ga-etufe na ịgagharịchakwa agaghị ka ya fụkwa ya bụ ihe ebe o dosa ya nwee na-asị biko akwa na-achụ aja n'ọfịs gị mana biko solunu m na-ekene vidiyo akwụ n'ofu Onye na-achọ ife ọma ga-emeri. Agwago m ndị mmadụ. Unu ejezi na je na-ekporo ibe na-edobe n'ụzọ. Ibe ndị ahụ na-eje eti n'ibe. Ibe niile ahụ na-eje ekpo si na aja ka unu na-achọ. Enwere ya na-aparị ya. Ije dosakwa ya chifu ụtụtụ ịpụta ebe ebe ọ dị. Onye ahụrụ ka agba. Mmadụ so iweta 400,000 ma 300,000 inye mmadụ ọsọ na ọ chụgoro aja gịnị ka ọ na-achụ gịnị ka ọ na-eme iburu ibe dị ọcha na-efere rọba jedebe n'akụkụ ọsọ ịpụta ụtụtụ ebukwu ebe ọ dị were na ụkwụ gbafuchie ibe niile a na nwere ibe ọ na-arụ nwere onye mmụọ na-abịa aparị ya mana eziokwu ọ gwa m unu si unu na ọmụ bụ Eze Obi na-eme ibe a jụrụ omume ọ mụ kara ọgwụ wavụ n'anya ma na ọgwụ na-ere ere ọ na-abụ mmesi ewepụta nne nwere aṅụrị maka na ama m ibe na-eme maka na ibe eji akpọta m na be m eviri ụtụtụ bụ Thanksgiving ego maka na ọ mmesiarụ mmadụ ya ọbịa kene ọ ibe mụ bụ Eze Obi kwuru so unu ejezi na-egbu onwe unu oge ọkwa apụta m n'ụtụtụ nwa basị m na ndị niile nwebụ ndị ji achụ unu achụchago aja ba abịa okwe ka emerụba ọgwụ bịanụ chukwu aja unu egbuzina onwe unu adabazi n'ibe niile a nwere ya na-abịa aparị ya ije gotacha fanta tiche ma gị tiche ma onye ọsọ ụfọdụ na-ama ikwu bins ụfọdụ na-ama ikwu ma ọka ma ji ndị mmụọ ahụ ibe n'ụwa ndị mmụọ avụ arụ n'ụwa ụfọdụ na-ejekwu weta a na-etichekwu ma ụdara ụfọdụ na-eje gbutekwuo ma ogirishi tii na efere white jee dọba n'ezi unu fụtakwa unu jee nwụta agrik ndị mmadụ jichezi ma agrik achụkwu ma aja ịfụta ije nwụta agrik jee debe n'ụzọ onye na-abịa eburu ya enwere ya na-aparị ya ibe niile bụ aja onye nzuzu unu ejezi na-adọba ibe n'ụzọ ibe niile adeti enwere ya na-eburi ya unu ejezi na-adọba ibe n'ụzọ ibe niile ị na-adọba ịdọba ibe ta echikwa ije ebe ahụ ebe ya enwere ya na-aparị ya ibe bụ aja onye nzuzu ka unu na-adọba dibịa gwogide ọgwụ ma o nwere ozi ibe ọma ọ ga-eme ma ọ gwọtara ọnụ ya n'ọgwụ ọsị m unu ji edọbaba aja nwere ya na-aparị ibe ahụ unu na-adọba kemgbe unu dọwara ibe afọ a ịdọwachakwa ibe niile ahụ gbarụkwa bịa na nke Eze Obi jegodi ka ije buru ibe ahụ ịdọba n'ụzọ ndị be anyị eme ndị mmadụ arụ a na-ekwu ochie ọzọ na-eme hello yeah touch my WhatsApp.
unu ejezi na-adọba ibe n'ụzọ nwere onye na-eburu ibe ahụ ije dọbacha ibe ahụ ịpụtakwa ebe ebe ọ dị enwere onye na-eburu ya enwere mmụọ na-aparị ya unu ejezi na-egbu onwe unu ibe niile ahụ na-adọba n'ụzọ nwere ego unu ka unu na-atụfu enwere onye na-apafe ya efụtazie n'ezi efere white akwa black eju ebe niile unu egbuzina onwe unu ibe ebe aja onye nzuzo enwere onye na-apafe ya amụba Eze Obi kwuru ya enwere onye na-apị ya ọ bụ na enwe ese bụ na enwere onye na-apị ya si ya kwuo ebe a na-aparị ya ka unu jee dọba ka anyị nene ịfụtakwa otu ebe ebe ahụ ka ebe aja ndị nzuzo n'ụtụtụ nwa ndị nwe kim n'ọnụ taa bụ ndị nwe asị na vajezi join ya ndị grupu ndị na-achụ aja ibe niile ahụ ọbụrụ ibe a ọ bụrụ etu a ka Eze Obi ji megide ruo hotel anyị nwere ọgwụ ike ọgwụ mmadụ jee nweta ego ọbịa nyewu ọ bụrụ ije pafe aja ibe niile ahụ na pafe nwere ya na-apị ya ibe a bụ aja onye nzuzu jeenu zuo ike unu egbuzina onwe unu ebuzina ibe jee unu adọwazina efere rọba n'ụzọ nwere ya na-apị ya ndị na-eme plastik ka unu na-eme ọgaghara maka achọrọ m ibido ime plastik ka m bido ime plastik obere oge ka unu na-eme m ọgaghara ibe niile unu na-adọkọ jee na-apakichi n'ụzọ na-atụju ma ndị na-eji oroma nkịrịsị ụfọdụ na-abụbadị chekwuo rice jollof ewere nke fọwi n'ime efere eje pafie n'ezi ụfọdụ na-abụbadị chee ụfọdụ tachakwuo ma ọkpa a na-ejikwa ma ọkpa achụ aja arụ eme ndị Igbo a na-ejikwu ma orenji achụ aja mmadụ ga-eje bịa ọmata foreign rice ya na ụmụ ya na-eri ọma anyị na-efere oti tomato oti magi oti nutmeg oti ewulu na ewulu eji agwa abacha ka mmadụ na-eti ikwu jee pafu n'ezi sị na ọ na-achụ aja onye na-abịa aparị ya arụ eme ndị Igbo akpọ na ndị Igbo azụ Igbo teta n'ụra na nzuzu na-akarịa kedu ka mmadụ ga-eji fọta ọgwa were mọtụ tii n'efere white iwere mọtụ tii n'efere igotekwa akwa eshiri eshi wee n'efere ije wetekwa biskit tii wetekwa gesha na indomi tii n'efere white ka ị dọwara mmụọ na-erikwu ma gesha na indomi iberibe bụ ọya iberibe bụ ọya ibe eme ndị Igbo na Fanta a na-ere 50 naira a na-erezi Fanta 150 maka eji achụ aja na Coca-Cola bụzi 200 bread nwaonye ụbịam na abụọ afọ jee gote bread 50 naira ugbu a bread wụzi 200 250 eji achụ aja ịpụta iwe bread ị ga-ata were ya jee dọba n'efere white jee pafu n'ezi na-achịnụ jee zuo ike dibịa ọbụla na-enwere ọgwụ ọ ga-agwọnwuru ọ ga-arụ nweta ibe ị na-achọ o nwere ibe ọ ga-emenwuru amụba Eze Obi kwuru ya jeenu zuo ike unu ejezi na-egbu onwe unu ụfọdụ na-ejikwu magidi ma akara ọnwa ụbọchị mfụta bụ magidi ma akara akwakọrị n'efere hịa eberebe eme arụ eme eberebe egbugonu biko ọ mmadụ ya confuse na unu ibe niile ahụ unu na-eji ebufu n'ezie nwere ya na-abịa aparị ya ibe niile abụ aja onye nzuzu unu ejezi na-ewekọrọ ego akwa ibe n'efere nwere onye na-epu ya ibe bụ aja onye nzuzu aja iberibe ka ọ bụ unu ejezi na-adọba deti n'akụkụ ụzọ ibe nwere onye na-apịa idosi ata ịpụtakwa echi ị ga-abịa ya ọmụbụ Eze Obi kwuru ya ndị mmadụ ewerugo mgbịrịmgba gbachisie unu ntị enwe ọkwụsị ya na-anụ nke bụ ive mmadụ ya na-anụrụ ọkwụsị ive emebie na ngharịtavanụ
unu ejezi na-egbu onwe unu ma ọ bụ na dibịa mara ibe ọ ga-eme ọsọ ụchụ gịnị bụ aja onye ka ị na-achụ ụra aja ịpụta iwere ibe jee dọbasị ya n'ezi sị na ị na-achụ aja iberibe egbuo ndị Igbo onye ma njem onye ji m n'aka ọ na-afụcha na vidiyo biko na-achụkwa na-asị onye na-achụ àjà na nke ya onye ọzọ chụzie nke ọ bụrụ sịka na onwe ka ose mmanya na-eweta gị na ọkwasa n'elu ụfọ gị ma nke a na-eme iwụkwasị ozugbo ụfọ ga-amịkọli ọha ewusi ọwụsa na ala which means no ihe spiritually ka a na-eme ka ị gbasara achin shows that they have already taken their ọjị ya agbawa ọjị na Igbo asị na ọjị agbakwara ọjị agbakwara isii ọjị agbara ịnọ etufue n'ala ị nwere ike ịtụfu ya na yes anyị ma na ọdịna mana ịpụtakwa echi ị na-azụ ezi ihe ka ya afụkọ ebe ori nwee na-azụzi na ikefuli ebe a does not mean na aja echu anabata ya mana biko asị m biko kwanụ si asakwana arụsị ego kwu bifo ahapụ ihe a na-ekwu kwubi ihe ọzọ maka na ndị maara ihe dị na aja tinye okwu ọnụ anyị adọkwa arụsị ego vam mana ọ bụ na o si na dị ka anyị nwere mgbe ọzọ ndị Igbo